Igbo bụ Igbo, ekene m unu n'anya ebe a m gbadoro ukwu akwa ka a na-akpọ akwa ojukwu. Remember one of my previous video m mere nkọwara unu ihe gbasara akwa ojukwu. Unu na-enye anya nke bụ nke na-chara acha ga-ebu ebu. Agwa m unu na ihe ọbụla si n'akwa ojukwu na-eji arụgasị ọtụtụ ọgwụ dị iche iche na mgbọrọgwụ dị iche iche. Ihe ọbụla consign abụ ojukwu eji arụ ọgwụ. Agwụ ojukwu himself bụ anti-poison. O nwere ihe ya adịba aha asị gị jee chọọ akwa ojukwu maọbụ ude akwa ojukwu is very powerful. Ọ kachi si wee kee ya. Nke abụọ bụ na ọ bụkwa n'ebe niile ka akwa ojukwu na-efu. Ịkọgoro ya ka ọ bụghị ebe niile ka ọ ya adịghị. Nenu nke anya unu na nke anya ha ọ na-afụ na nke achachabeghị acha. Nke achachabeghị acha eji alụ ọtụtụ ọrụ dị iche iche. Amaghị unu na-aghọta. So akwa ojukwu bụ one of ọgwụ eji achụ ọtụtụ ihe dịka onye conversion na-eme. Onye conversion na-eme dịka nwatakịrị a mụrụ ọfụ ihe mkpani a na-akpani nwata ahụ, a na-adị achọ akwa ojukwu. Nke abụọ bụ mmanụ akwa ojukwu. O sika ike efu onye mekọrọ mmanụ akwa ojukwu, ya bụ nke a na-akpọ ude akị akwa ojukwu. Ọ bụrụ na ị nweta nwe ya ọfụma, can you an example? Ude akị akwa ojukwu, ọ bụrụ na ihe cha ya tinye ya na bọtụlụ kpuchie ya, ọ ga-agbali bọtụlụ hụ. Ide atụa ịrụ ụka ịfụnanya. Ọ bụrụ na imecha ya tinye na plastik disin kpuchie ya ozugbo hụ, kpuchie ya along the line, ọ ya agbali nya bụ ihe. Iji wee gosi how important and very powerful akwa ojukwu dị n'ala Igbo. Cheta na m kwuru na ọ bụghị ebe niile ka ọ na-efu. Ọ bụghị ubi niile ka ị ya afụ ya. Ọ na-eme ntụwanye tupu efu ya bụ ihe. So unu n'anya unu afụ ya na akwa ojukwu ka ọ bụ. Onye ọbụla bụ onye Igbo ga-aghọta ihe m na-ekwu. So asị m ka o bee nnọọ ọfụ. Ọ nụrụ ka ara ibe ya. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ, asị gị nnọọ sonye ma tụsara m ozi. Echefukwara na ọ bụ Maazị UC ka gị na ya na-akarị. Gaa na my YouTube page, tie m akara subscribe. Sonyere na my TikTok. Remember that the best is not yet to come. Ndewo.